ndị Anambra ekene m unu ọmụnwa bụ gọvanọ unu mbụ Dr. Chris Nwabueze Ngige ọnwa ọka ome na-efu unu ufu ọma na-arọ ọfụ anụnwa achọkwa nka m were ohere a wee gwa unu na mụnwa edebaghị afa m n'akwụkwọ n'ịzọ onye ga-achị Anambra steeti as gọvanọ unu na elekshọn a ga-eme n'Eprel 2007 ka anyị wee bata ka anyị wee bidokwa ọrụ ọma niile anyị lụrụ bifo ebe anyị lụfọrọ ya mana unu amarago na unu amatụrụ m akwụkwọ beso m na debara afọ unu n'akwụkwọ nke ndị INEC fenye unu mpempe akwụkwọ unu ga-eji wetụ akwụkwọ mbọsị elekshọn aga m fa abata andị mbata ka mụ na ndị otu m nọ na Action Congress Party nke ife ji wee mara ya bụ azịza ka anyị lụsị ọrụ ike ka anyị wee were azịza zapụ ụbịam zapụ ọya zapụ amaghị ife dị na Anambra steeti dịkwa na Nigeria tụnye akwụkwọ ebe esela ịza tụnye akwụkwọ Action Congress